onye ndu nke otu ndọrọndọrọ APGA n'izugbe ma bụrụkwazi aka na-achị ọrụ steeti abụ Anambra ka Mmụta Chukwuma Soludo akọgo ntụrụugo bụ nke barrister Sly Ezeokenwa nwetara nso a n'ụlọ ikpe Supreme Court dịka ntụrụugo maka mmadụ niile nakwazi nchekwube nyere mmadụ nkịtị. Gọvanọ Soludo kwupụtara nke a na mmemme bụ nke eji wee nnabata ya site n'aka onye isi oche nke ya bụ otu n'ụzọ pụrụ iche bụ barrister Ezeokenwa ma bụrụkwazi mmemme bụ nke achịkọbara n'isi ọdụ nke ya bụ otu bụ nke dị n'Awka. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ. Tia nke ọ bụ onye nọchitere anya ya na ya bụ ihe mmemme bụ osote ya bụ dọkịta Onyekachukwu Ibezim kwupụtara na ya bụ otu APGA bụ nnọọ nke nwere ezi mkpebi ịga n'ihu na-eweta ezi ọchịchị nye ndị mmadụ ọkachasị dịka o si wee gbasara ndị ụwa na-atụ n'ọnụ na Naịjirịa, ebe o kwupụtaziri na enweghịzi tigbuo zọgbuo na ya bụ otu pati. Onye ji ọkwa National Chairman nke ya bụ otu APGA bụ ọkaikpe Ezeokenwa kwupụtara na ya bụ otu APGA bụ nnọọ nke jizi otu obi aga ma bụrụ nke kwudosiri ike, ebe o keneziri ndị otu ya bụ pati maka mbọ dị iche iche ha gbara wee hụ na ha nwere mmeri na Supreme Court n'oge gara aga, ebe o kwupụtaziri na ya bụ otu bụ nnọọ nke ga-agbanyesi ike iji wee hụ na enyere ndị ụwa na-atụ n'ọnụ na Naịjirịa olileanya site na APGA Secretariat dị n'Awka. Abụ m Emmanuel Okonkwo.